Odeko, giddy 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 giddy. The matter I like evil news. Akwa jere court. So akwa de ewu na internet. Ndị yere na awuso je court. Deka ha bịara escort. Ọ dịka ha bịara escort. Editere akwa escort. Yes. A post to home charges akwa online. Charges eke hit. Gịnị mezidi ya ka ọ na-eke hit enweghị case to answer. Ọ bụ na eke hit enweghị case to answer. Release ya hapụ ọlaba na onye eze Jizọs ọ na o nweghị case to answer. Ọ bụ na o nwere case to answer. Release ya ọlaba na a post to akwa. People need to jubilate. Okay, for in this life, all those things I made sin na they give away on the internet. They need to answer. Internet is not the best place to do giveaway. The best place to help needy, to help the poor people or give away, but offline. If you don't use internet, after that I say I never chop today. We have people here praise. We just praise and wee pụeze n'anya na atara ewe eze dị na ntị ka etizie n'ọnụ ka ọ dị normal agbapụte gị ị na-eme ebere all those people niile ole jie na ndụ gị they will run ọ bụ na my brother top sị ka nke a bụrụ ihe mmụta nyere gị ọ bụ na akwa ọkụ merecha apụta na isi ọnọdụ a ọhọcha akị na hụ akị n'ebe ọka dị. Because na onye mmadụ na-egbu not everybody call friends but friend. Some people can make envy na na-aga ọfụma. Some ndị obodo gị ga make envy na na-aga ọfụma. Internet na-ekwo ụfọdụ na-rejoice. Crucify him. Ọ bụ na a ga-ekpe ikpe ọfụma kpee ihe na ikpe nkwụmọtọ. I not support, as I said earlier, and I can never support anybody as long as Nia make the onya guilty or not guilty. Ni many here got him here. Onya go to the omere or one not support or emere evil and one not support go to emere or job. Come on, here Nekubu, ane jipa ane. Car ready keep in Ghana, if I had been Ghana for 3 years. No hearing, no fair hearing. See me a show and that fair hearing. What are you not support? My heat, he's a human being. My Akwa Okuko, he's a human being. My oyeze, actual. Hanting about money. See me a show and have fair hearing. Obra Gabiasi court. Bo. A could be open you see her. I got our charges. Neighbor here. Ana go charges go. See make you sure na go charges here with evidence. So that don't abo my father na to ilu where I say don't abe ko nkita akoro egosie. Ikwu na onye amere evu na onye amere ihe ọjọọ. Ibibe aka na evidence gosiri na ihe anyị mere ebe evu. Ofu na anya na abo were aka eme onwe ya ikpe. Ọ bụrụ na eje nga atụ ya nga. Ọ bụrụ na enye ebel enye condition of the bail. School. All of them, none of them go primary school. None of them go secondary school. None of them go university. Ha no English. Ka Arabia no only bebe ndi Igbo no. Ana asụrụ ha grammar. Asụchara ha grammar. Mmadụ na-atọ enwe ihe ọbụla ha na-anụ. Ha no grammar. I'm come back to Nigeria and explain more better. God punish your generation. I said, God punish your generation. In the history of Jpac, have you ever heard Jpac of crime? You know go to Jpac is here before. You know go to Jpac but Jpac but a video or bear crime. Here in China, I'm a Dutch video. Now one day India video. Now one Igbo video. On the bag video. Now as a blogger. Always know what he made a no Jpac but a video. Are you out of your mind? Let me use this opportunity and clear this Chineka ball some people or come idiots.
Are you out of your mind? On ego Jpac gbara video thunder fire your generation. Go abu Zoma Prince. Ma mpa gị ma mma gị ma nwunye gị ma di gị unu niile Chineke kpọọ unu ọkụ Chineke bụọ ọnụ die. Are you out of your mind? Uzoma nne gị nkwa die idiot. Ị bụ atụrụ ka ị bụ idiot. Ị makwa ihe? Ị na-azọgịrị ụzọ ọjọọ si na Uzoma Prince atụrụ. Let me use this opportunity and clear this air because mmadụ gba nkịtị ọ dịka asị na onye agha ọ dịka ọ sị na ịgba nkịtị eburu gafe agba nna gị. Oya but ọta ga Jpac na you one useless video. Oya but ọta ga Jpac na one useless video. Oya but ọta ga Jpac. Why are you tagging me? Are you stupid? You know puara. I'm a blogger for crying out loud. You know if you go na komu dibia. Ezi Chineke bukwa ga ọnụ ya nwe accident. No abu ụzọ ọma moto ya egbuchi gị ụzọ. As you are hearing me, as long as you can do this my page, Chineke ya abụ ọnụ. Accident ya bụ nke gị no go reach Easter. Ị ga-anwụ na accident ị na-agafe n'ụzọ moto ya apịachi gị ọbara gị ga-eji weta korota idiot ọnwụ ike gbukwa gị dị anụmanụ ị na-abịa ebe etetere m ozu as long as I watch my live video here gị wabụ ụzọ ọma ụzọ ọjọọ Prince ị ga-eru Easter moto ga-egbuchi gị ụzọ ozu nwụrụ anwụ ị na-abịa akọ iri nonsense ọ dị ga-ema ha ebe ọ bụ na frustration ji gị aka go to main road kwụrụ n'ụzọ ka moto gbuo gị nwụọrọ onwe gị jee ma gbuo wel ka ị nwụọ atụrụ ọ bụghị na page ma ihe abụ your last live video na watch accident a ga-ebu n'ozu wee bata idiot anụ nwụrụ anwụ ị na-abịa wetara m ọnụ ị na-ata gị Jpac na-agba video what is my business? Gịnwa bụ ụzọ ọjọọ gịnwa bụ ụzọ ọma ana m abụghị ọnụ na-eke orie afọ nkwọ ị ga-eru Easter moto ga-egbuchi gị ụzọ for saying what you don't know. Is this your page or are you stupid? Is this your page? Anụmanụ unu na-ewugwu onwe unu n'anya ọkụ ụmụ atụrụ nwụrụ anwụ na-eke isi na-eji ka unyi na-eji ka crocodile. Look at you. Ibe gị na-adị ka human being ede ka mkpacha akwụkwọ atụrụ ị na-azụ ụzọ ọma opposite ụzọ ọjọọ a ga-eji back 504 Sienna wee bunata gị n'ozu ọ bụghị ka na watch m ozu ya bụ nke gị ịṅụọ mmiri ọ ga-agbado gị irie nri ọ ga-agbado gị ebe ihe ha hapụ my page. You cannot leave this page. Anụmanụ ịpụta taa ga Jpac nke a so Jpac is boy blogger mpụta etu nkịta m na enye na-eme business a businessman mpụta gbaa video mee onye na-emere onwe business mgbaa video atụdoro ga egbe n'ihu ịpụtasịra Jpac gbara video Jpac na-akpọpụtasị ndị ụmụ idiot you know si Ogajik bụ Ogajik ịgba nọ ọ na-eme ihe omenala na-emeta omenala ọfụma efuru Ogajik na-eme omenala na-emeta omenala ọfụma na-project his own culture and omenala ọ na-eme efere na Jpac na-emere onwe blogging na-emere onwe international business wetin concern dibia ọsịa dibia na-asịrị wetin concern dibia agbanugo m ọgwụ ka efurugo m na oke ite so mbịa kịta etu na kịta ị na-eme omenala mpụta kịta etu akịta orodo King TV nọ na o je na nke eke hit je gba eke hit video igbe eke hit video eke hit pụta jụọ ya ị na-eme ihe ka ọ dịghị eme ihe a eke hit gwagoro na eme ife a oruzie ji na-epost the video ga viral from there people bịazie mara the person isi na orodo King TV na onye ma bupụtere eke hit owozi ihe eke hit butere today isi na orodo King TV bupụtere na onye bupụtere eke hit. You guys don't know anything. What are you ma? Some of people, all these people who has ever traveled before, they think through their anus. So I will now be selective of the people I will interview, right? Because now Akwa Okuko. So mbia jekuda akwa video me interview. Juesia ihi na aru eziokwu. Or say ero na aru or na aru. He may interview for people to know whether he's right or he's real or fake. But as I said in the Jpac, now I give the new agwo, Chineke or your family or 10 times. Una much ife.
etu na agba mmadụ vidio mpụta mmadụ akpọ m Jpac biko ana m ebunata batrị ọra ana m ebunata taya ana m ebunata exhaust ana m ebunata mechin biko bịa gbara m ihe a n'akwụkwọ mgbe na-efu turuturu na kọntena ngwa agha dị ebe a mgbe agha vidio ha ndị niile mmm pụtara mgbe abịa wuo onye ọ bụ ha advat ọrụ pipụl abịa esi na advat wee chọọ kọstọma oruzie chi niile ịpụta si na ọmụnwa mere ọ dị pipụl na-eme ndọz ma Davido ha ba Burna Boy niile na-eme ndọz oruo chi na onye mere ha ndọz jezuo ohi ịpụta ịkpọwa Davido na Davido mere product eji wee ga viral onye nọ n'ime village n'ime ime ụrụ ọnụ ebe ọ na-atink through news. I don't blame you guys because onye na-afụbeghị nepa onye isi ebere mmebi na-afụbeghị development before na-ama ihe bụ law ịpụtara akpọ Jpac afa ụmụ idiot ịpụta ije isa na Burna Boy ọ pụta Burna Boy bịa mee gịrị gị advert na ya product nawara onwe nanaghị ego nawara onwe asa influencer oruzie echi gị onwe dị product pụọ je zuo oyi ebe ịkpọba Burna Boy si ya na Burna Boy kwa gị mere vidio eji wee mara onye a ị na-apụchara onye otoridoro gị egbe ka o mere gị advice. You talk too much. God punish you, punish your generation. You listen too much. Get out of my page. Did I beg you to follow me? Are you going to follow him? Also, may talk too much. Let me be blocking no me on my heart now. Inshallah, I'm going to make the same business. I'm only maybe the same business here. Block and report. No, I don't talk rubbish here. Ye pụtara akpọ Jpac gbuo gị die ọnụ anyị ji kpọ Jpac ọnụ ikuku gbọba agha osophagus may you not breathe again ụmụ idiot ka m fụ nonsense comment ebe ka m kwụọ blọk na ozugbo ye pụta were ya frustration bịa na social media na-achọ ị na-agagharị from one page to 8 pages ị na-agagharị from oge ndị AIT pụta ntu agba interview ọgba interview pụta agba ije gwuru AIT ka ha promote your business ịpụta ebe na-esi arụzi echi na izu ohi ma ọ bụ enweghị ihe mere esi anyị na AIT mere iji wee gaa viral. Some people need to go. Yes, I don't know. You need to leave that your dungeon. Someone need to leave that their dungeon. Now call it rubbish. No, ihe ọma Jpac na-eji all those things, other things Jpac na-eme na-afụ no video mgbara 5 years ago mere mmadụ interview if they say Jpac but the day you are going to native doctor did you inform your family member or we dey na azụ ụlọ gara native doctor or we dey na azụ ụlọ jebe native doctor oke ite gị nọ na nke native doctor udo akamiri gị nọ na nke native doctor o kwuru okwu ọkwa ị na-ezo ezo ka ụmụnna gị ghara ịma ị na-eje na nke dibịa. Oh, God, let me block you immediately. Talk rubbish, you collect blocking. Did you think or do you look at the followers? Or do you look at your followers? I don't see. I ain't gonna talk nonsense that they block them. China. I know people that value me, men that value me, quality people that value me. Oh my throw that are going to Bugasina, they frustrated. Now only how you pour their anger. Now me make you never eat since today. Jpac. Talk rubbish, I block you. I don't if you don't even give away somebody follow him. I don't beg anybody to follow me. People that follow you follow. Oh, men, quality people. And my car come no matter around. They said Akwa today. Quote ya number. Frustrated fools, a Judea. TC number. Up and down. And I bear with them on any rubbish now. I block you. Not even block. I have my this thing with Facebook. Get report block. You can never. It never was with a restriction. Is immediately na your page. Any account you will call rubbish now. Man here get call report. Make it blocking immediately. You will not be getting any error. Facebook and rebels will pick restriction for 6 months. You might have here nonsense. Or get out. Oh yeah, get fuck out of here. That's more your followers hate you. It's useless followers like you.
Oh, Moroni here going my hand about followers. Didn't you attend my wedding? If you're on the Facebook there. You know, attend my wedding, no idiot. Not nonsense. Did you see any Facebook people there? And I can't go Facebook. But I'm going to build a relationship with people. Or I say, oh yeah, Facebook people hate you. I block you. Have I get anything from you before? Talk rubbish, I report your page and block you immediately. When they follow, did you see anybody from Facebook? Do you see any single person from Facebook? I'm a on Facebook. If I set up a occasion, only phone call on my WhatsApp phone, only one of my WhatsApp page, WhatsApp, can be send the broadcast also. If for men are to Yahoo, I'm a then I better mean, when you're them not on Facebook, I'm a car on Facebook. Or same all your Facebook people, they hate you. Only they will be a 3 square mile. Up there, up on Facebook, or not clean you. No, now they rejoice for over of somebody now. Oh, because in a country, na abroad country, Ezoku na hato. Abroad country, all Western world. Before I carry out anything osbo, I want to go everything in and with the details here in. But that there, CCTV, and they go see your evil deed. Or whatever man I had about the police. Like I will post a video where somebody fights in the airport. Only Igbo no airport. No police arrested that person. What do I have to put the honor? And one no church knows bo. I know there camera a picture give you now message na their WhatsApp. Report to the police, report to the police. We give you 2 days to report to the police. More and get also about Monday get me nezo. Police better behave happy. Me handcuff na kanto ndi Igbo. Madanabo. On 24th of this last month 24th of March. Umazana abu ne aro sampat na China. But those we had azoibu from there Hanobogo. Hana abozbo, Hana of the police into there. Nobody arrests you. That is contrary with the law, contrary with the civilization. What they have to put on CCTV, I didn't go see your evidence. He never go see what they have to put on. Now, 2 of the Hana prison, Hana Chinese prison, just because of fighting. I never came and pay some people like people matter na I am on a far. I am on a third world country. I cannot far. It will take us more 7,000 years to meet up to other people. Probably this generation might come and go. Onye na cross be Kotonu. Ena agwesia, come let me open your eyes. O say the onye ri. Oye no na village. Or village or man mmiri agbabehe before or kwenwu behe before no good road before or no radio ozugbo ị na-agwazie ị na-agwa okwu ọ sị I see, let me tell you, the problem we have today is not even the government. Our government is not our problem, and they can never be our problem because they are old. People be the problem, but youth of our land, the youth are na clamor nandaga leaders of tomorrow. No, came here leaders of tomorrow. Or when are you to the really Hebrew leaders of tomorrow? All of them, that is the reason why I'm gonna answer. Only 7 days or so on your anako. YouTube, YouTube, ya be corona polling unit. Nyachao, a defeat, yeah, they cannot be able to protect their votes. You to now be another 1,000 naira, betrays you, munda. And the old people will continue to rule you people. Go to Burkina Faso. Burkina Faso, a 33 years old, 33 or 36 years old young man, but their president. Go and see what is happening in Burkina Faso. But somebody like that man in Burkina Faso can acquire a polling unit. Now acquire na challenge dog eso nazo. Idiot. Open your eyes and be civilized. Now the guy has been saying this thing. Black people, black monkeys, black Indus, until you travel out of Nigeria before your brain will open. No amount of preaching that will make people open their brain. Nothing, never. No amount of preaching. If you like, shout from here to Zion of Canaan land. Their brain is damaged.
Apple have damaged their brain. Gary have damaged their brain. No thinking faculty, no straight brain. Let me open this window because I can have everywhere. You could do only one negro factory. Keep promoting the factory of your brother. Bam. Onye Enugu asị no nda Anambra, onye Anambra asị no nda Enugu, ndị Enugu asị no onye Imo, onye Imo asị no onye Anambra, onye Anambra asị na ndị Imo na-agba achawo. Etu a, see, let me tell you, my nepotism, my preferential treatment, my ihe na-ebo ndị ọcha na-eme before. Na ndị ọcha bịara slavery, ree ndị be anyị, ha were ndị be anyị, were je ha America, reje ha Cuba, reje ha obodo dị iche iche. Ndị ọcha bịara slavery kwa ha anago. What is happening today? Slavery ndị Igbo bụ 100 over 100. Onwe slavery karịrị na nwanne ya pụta ntu a, fụ na nwanne na-aga ọfụma ntu o si n'azụ. They bad report about nwanne nwoke. Just get away, boot with one day, okay? We are blaming our white people, not white people with the religion, now slavery, and European slavery. Man, and Kebani put the worst slavery ever. Go to Dubai and see slavery. If not that the Dubai government opened their eyes, swan the Dubai up Bedana. Every part of the world, get them around on the Igbo. Here in China, when they Yoruba are here, Yoruba people, they are few. Outside people, there are few. Population here in China, Nigeria, the population of Ndibo in China is more than population of Anambra Nina as a whole. Go and ask question. Only population of Ndibo here in China. How many million are they in China? Guangzhou. How many thousands of people Ndibo na Guangzhou? Imagine na Yiwu, imagine na Shenzhen, imagine na Beijing. Imagine na BDC. Nda wa Nigeria. Their population carry Anambra niile as a whole. Man, they cannot be able to bring out one person. Say one person, Jpac, Nigeria community. Onye na-achị achịkịta bụ onye Yoruba, mana country ndị Igbo dominatory. Country ndị Igbo dominatory, na-eme business, na-eme ife niile. Country ndị Igbo na-achụ ndị China na population. Mana onye Yoruba bụ their president. What is the problem? Because onye Imo pụta, onye Imo wepụta candidate. Onye Yoruba, onye Anambra wepụta candidate. Onye Enugu wepụta candidate. Onye Ebonyi wepụta candidate. Onye Abia wepụta candidate. Onye Delta wepụta candidate. Speaking Igbo, all of them cannot unite together. Where so no onye ga-eje, everybody step or down. Onye na-eme na Nigeria presidency. Ofu onye Igbo pụta hara ka onye je president ozugbo. 300 ndị Igbo apụta mebiere vote. 300 ndị Igbo apụta mebiere vote. PDP pụtara ịzọ vote ozugbo. Mgbe aka ndị Igbo niile mana ha ya abịa ịzọ election. Just ka wee megide atọ primary ka emebie Peter Obi. The thing that is happening in Nigeria is also happening here in China. Emegide onye Yoruba pịwa ndị Igbo aka. Yoruba dey make business. Onye gbasara na business. Ndị ka ji ego n'obodo a bụ ndị Igbo. Ndị ka nwee connection n'obodo a bụ ndị Igbo. Ndị ka na population bụ ndị Igbo. Mana ndị Igbo nọ here. Onye Yoruba bụrụ president Nigeria Union Association. Ihe onye Igbo kwesịrị because of gịnị onye Imo ya apụta. Onye Anambra apụta. Ndị Anambra nwere ka dị 4 pụta. Ndị Imo adị 4 pụta. Ndị Abia adị 4 pụta. Ndị Enugu adị 4 pụta. Ndị Delta adị 4 pụta. Bayelsa adị 4 pụta. Etu a ka ha esipụta gido atụcha akwụkwọ ha akụrụsie vote. Ndị Yoruba nọ n'obodo a ma ndị nọ Beijing ma ndị nọ ebe ọbụla dị iche iche ha na-aba jikọọ ọnụ wepụta so ofu onye were ofu onye ahụ winuo thousands of ndị Igbo na China. The same thing na-eme na Nigeria. Onye kwụrụ ọtọ akụtu esomụba eze ga-akwụ ọtọ ikwute ndị youth. Agwara m na ndị the way nke since ejipụta na-aṅụ mkpụrụ mmiri ma ndị na-ere mkpụrụ mmiri ma ndị na-aṅụ ya aṅụ ma ndị na-esi Igbo ma ndị na-aṅụ anwụrụ kemgbe eji na-ere hard drug na Anambra steeti na Igbo niile na Nigeria niile ka bred ha ji wee kpọchie achọ iji ibu vote ụmụ youth. Ndị a na-agwa m okwu a kịta ụmụ atụrụ a na-eribeghị 3 square mile achọ iji ime vote snatching ọkwa ndị youth ka a ga-agbọ ka ịfụ how stupid our youth dị. Anyị ekwesịghị ịda agba Tinubu mgba because Tinubu is a saint. Anyị ekwesịghị ịda agba ndị gọvanọ mgba na gọvanọ asị anyị bụ saint.
anya ekwesịghị ide agba ndị old people mgba ha bụ sent ndị ekwesịghị ide fight bụ ụmụ youth bụ erigidere ndị youth. Okay, if not for ụmụ youth, go to ministry today. Nke ndị nọ na church ọ ndị youth ụmụ agbọghọbịa, ke ndị nọ na youth ụmụ agbọghọbịa, ụmụ youth ụmụ nwoke, ke ndị na-ejebe dibịa ọ ụmụ okorobịa, ke ndị na-agwọ ọgwụ ka a wee kechiere ha nwoke ka nwoke ahụ ghara ime nyere ka nwoke alụ ha ọ ụmụ agbọghọbịa, ke ndị na-arụ ara ụmụ agbọghọbịa ụmụ okorobịa, ke ndị na-ezu ohi ụmụ agbọghọbịa ụmụ okorobịa, ke ndị na-etekwa ime ụmụ agbọghọbịa ụmụ okorobịa. So o nwere ihe gbasara ndị adult, o nwere ihe gbasara ndị okenye na anything ọbụla. Let me block this person immediately. Anywhere belief is, but on my page, your own belief is my page. I report you and block you immediately. What happened that kuma ke were say fake account ezosie frustration everywhere. Asege biara osampa na obodo onye ozo. Bia ka obara go uru. Bia go and hustle. And know what to better your life. If we na-ekwezi okwu because of hatred, maybe o nwere video mu before ị na-like ro, then ima mazi na onye nwere mboso ekwute nke like re. Ọ ha chanye na George ozugbo. Election is coming. A ga ha enye unu ego na on the youth. Ke na ego youth. Ke na enye ego na polling unit ha ke all youth. How many population can they need? How many population can they need? Youth everywhere. Ana akọfụsịa akụkọ onye na cross by Kotonu can never know anything about ya na akọ n'ụwa. Ekwutara ozugbo yo ke ndị na-eji egbu onike youth, ke ndị na-eduba ha je eme evil youth, emechazie ke ndị a na-agbagbu na polling unit youth, because na ha amaghị ife. Youth ba ya amaghị ife. Let me tell you what happened in Pakistan, because I used to be even when I be there with the international news. So that come on bread and the former president of Pakistan, Imran Khan, former president of Pakistan, in Kenya prison now, but Imran Khan, when he was a president, generally na Pakistan, the whole of youth niile no na Pakistan ebe buzo bido protest bube president ke ndị bido protest a ụmụ youth Africa, youth Nigeria bụ youth afọ nse, youth eri, youth ụmụ idiot. And they block any idiot or comment rubbish here straight away. Drop that your rubbish, I block you straight. After all, by the life, I did not send you a request to come and join me. You just see my life and decide to join me. Former president of Pakistan, Imran Khan, actually government youth not Pakistan will block also for complete 24 days. Either getting to 1 month or 14 days can block Rosa, the whole of Pakistan. Now, what government that now they must fix this thing. Put a call and ask people in Pakistan. Join them in Abbottabad. Kagwagi. A block up pake. Every is able to be the protest. But a village be president able to be the protest. Be president able to be the protest. I call the protest the first day. All the whole billionaires in Pakistan. If I remember, for the brutal Ferrari, for the brutal Bentley, for the brutal Lamborghini, they brutal a block also. Nothing moves in Pakistan until government fix that thing for them. Your apology before you to weapon also. Did you see anybody? How many soldiers on a barrack? How many army on a barrack? It will be a disaster. Now see your citizen. No, now now international court. Your citizen.
All of them block major road, block airport for good 14 days. That is called vibrant youth. Youth want sense. Obro you to Facebook. Obro you to ade ego. November kita oreji na akwa ga no me omudu n'anya. Ị ga-afụta ụmụ atụrụ. Onye ga-ama na onye abụ onye ohi. Onye ga-ama na onye abụ ekperima. Onye ga-amakwa na onye akịta abụ onye agbara liftanship. Onye ga-ama na onye bụ arrest convict before the next knows kpam ebunyere play card. Hey, ojebego harabara yeso. Bana jaja bana na hara yeso. Ndị atụrụ. They really. Oru mgbe efisiri datin ozugbo youth pụọ n'ụzọ ayọ ha ayọ ị na-ajụ onye si village be president na Pakistan why eji wee soro eme protest ọ sịghị na ihe ọ na-ego garị a na-eri ihe ọ na-eri ego ndị oyibo bụ the same price onye nọ na city na-ego na nke price ya adịghị iche because ọ bụ nwa ọ nọ village be president. Today that former president of Pakistan nọ na prison. Gini goes not a prison because of Guinea. I be check a record $100,000 but mismanagement of fund. Ego Neru salary local government chairman in Anambra State. Ego Neru local government chairman in Port Harcourt. Ego Neru local government chairman in the Igbo State. How much is $100,000? $150 million or $155 million. How much is local government chairman they receive in River State and Cross River? Ego Neru 1 month allocation. Ka president mismanaged on an to the today. How many years? Ochere mgbe Donald Trump, even as you some people, oil load had that also. Every guy form atụrụ ụmụ idiot eriri abụ. Ihe ha na-asacha na Facebook bụ reels ebe nwaanyị gba ọtọ nọ. Nwaanyị ọbụla ebe ha na ifu ha na phone ntụ adị serious na-escroll. Isere onye a nwere ihe ọma. Sọsọ ebe eje ibe yi pants gbara ọtọ na-egosi ara ifu ha ebe ozugbo. Igbo ha not on Facebook today. The next day, you have become celebrity. Igbo on Facebook today. The following day, you automatically are a celebrity because your video must trend. The video they like to share is the video about you say panty, negociara, just 2-3 minutes video. If we're enough for 5 million views. Each video again, man, when a tangible thing video they are causing them money, you can never see. You know, for comment eju, view eju, can you watch here? Youth. Ndagari one time you watch in the bottom of Facebook. I got to work one time you watch it in the bottom of Facebook. The answer is no. If you have sense, don't come back. More one on Nigeria already. You might much have more of me. Over them of me, and I can nonsense. If you have sense, don't come back. More one on Nigeria this week. Can I call you? Mụnwa ka ị na-akọrọ akụkọ. Okay, go and look for contact. Mụ na ga abịa ịkọ akụkọ. Na mụ na ga na-akọ tu. Onwere one tangible thing you ezi wee hold Jpac na Jpac. I'm a blogger. I want to take my certificate. It's a registered thing with under CAC. Iwe butere m ma na aramo nne gị ka etinara nwunye gị ka efugo m egbe n'aka ka efugo m ohi n'aka ka emego m kidnapping before. Emego Yahoo before. So you gbam here but the akpom today speed can get tomorrow. Because he even the popular. Or say more if you know what is good. Mumwana abata Nigeria this week. Can I call you? Or say if you know what is good, don't come back to Nigeria. Dagiri mere. Look at that as make liberate here. Oma ajuala. Oma atoro nwanwu. Oba na nne ka no ma ihe ara agwe mgbe aha. I may offer you well in Nigeria or not. Igbo doesn't worth fighting for. Igbo does not worth fighting for. And that is the reason why no Igbo man can become president till this life end. If you like, bet money. Bet money, I will bet whatever you want me to bet. The day I stop campaigning for Igbo for president, during the time of Itobi, after the kangaroo ni nemereba, I shed tears. Where someone put Jpac again, a campaign for Igbo president. Peter Obi pụtara ozugbo ka ọ bụrụ president bam ọjịsọ ka alụ apụta onye nke apụta onye nke apụta onye nke apụta onye nke apụta atụtụrụ vote onye Igbo dọrịrị
Don't sit down vote onye Igbo. Mụnwa ịpụtakwara asị na nna ka campaign kwa again. Kama anwụhụ na Tesla Balogu na Lagos. Ma ha nwụzi ọzọ. Kama anwụhụ na Tesla Balogu ebe na mere Peter Obi campaign. Ma nwụzi ọzọ nọ na crowd. Ebe mụ na claim the drug nọ na stage nọ na crowd da fence ya. Ebe na-eme ka mme magic ka ndị ọbụla gbakọta ka e create awareness. The same awareness ahụ create na Tesla Balogu stadium. Mbụ ite n'isi ewere gị na-agba nwụọ na Jpac bụ oke ite ọ na project oke ite ọ na-eme nke ọ na-eme nke ọ na-eme nke ọ na-eme nke a something eji wee mee comedy ebu ite wee mee comedy ewere gị na-ata gị kama anwụhụ na nke Peter Obi na campaign eme ha nwụzọ if not for gọvanọ eziokwu by now abara ekwuzi okwu maka Jpac because I fainted nda fent ya gọvanọ eziokwu start moto buru na moto ozugbo bujebe ebe ụlọ ọgwụ ebe crowd bịa shokuo ebe na-eme onye Igbo campaign oru echi onye Igbo pụta today si na nna na ọkọbebe mụnwa ga-ebu n'isi onye Igbo ọbụla pụtara ime campaign mba ebu n'isi na Igbo man cannot be president of Nigeria. If you like, come out, waste your money. Highest. They will take you as vice president. Highest, a vice. For only Igbo to become president is a no-go area. Anybody coming out is just to come and trend, to come and waste his energy, to come and waste his money. As long as IGBO, the concern, only Igbo cannot be president of Nigeria. Quote, not the kind of could before, and I wear war. Only Igbo am president. I can only support a governor because, after all, it's my state. Oh, with that location from federal, on our Ryan or Mocho. Oh, that location from federal, on our Ryan or on a state. I'm Moyanambra. Whosoever I want to support, now I have no to check a favor. They got before. I support to organi who fine, organi who all buy a cobo. I'm not an Igbo, cobo. Money over was president, no one car. Only that 2027 on said Hanoko. I call him be that cantamotu. Only woman for a post who will take a mega and say, boy, you know, win. Tinubu chicha, or Rojichi, Nyonya Hausa, simple. Highest, Rojichi, Nyonya middle belt. Or Rojichi, Nyonya south. Only Bama president. Ha! Also, can you bet my wife? If I bet my wife, you bet $100,000. I may say now. If I bet my wife, give me a bet $100,000. Only I may with a distant third na election. Distant third. You know go reach only Igbo. Tinubu yachi 8 years. Because all you know choro. What do you think about Solu the second term? I am with election over there. Onions who the cap fit, let him wear the cap. Who the cap fit, let him wear the cap. Onyo buru nya wiri di obo abara me yiku maka election. This my page, abara me yiku maka election. Abara me yiku maka campaign. Cause to stop castigating ya. Truth is always bitter. Nothing to castigate. I am telling you, no only Igbo Nigeria. Simple. Until anybody united, we are not united. Nothing like castigating. Tinubu will rule for 8 years. Even instead of me to support only Igbo, I support only Yoruba because we are not united. How do you want Onyibo to become president, whereby all the whole leaders in Igbo land, governors, senators, House of Rep, nobody is talking about the release of Nnamdi Kanu, and they want Onyibo to become president? They want me to support Igbo presidency. Why Nnamdi Kanu is still in detention? That is hypocrisy in the highest order. Let me block you. Funny, Fury, Treason. I love as you guys are coming out so that it will give me more room to block. This is my live video. I cannot entertain any single insult. Once I see it, bam, block all. After all, you're not feeding me. You're not the reason why I'm here in China.
Yes, you haven't seen any Yoruba people castigating his people about all their shortcomings. My brother, they love themselves. Haven't you, when they talk this in AGK, Justin, you haven't seen the Yoruba people castigating their people? Haven't you also seen all Yoruba elite gathered together, went and released Sunday Igbo? You know they see him? No, you know halfway. It's a kind of logic. Logic. You haven't seen Yoruba people castigating their people. Haven't you seen a Yoruba elite gather together, go and release Sunday Igbo? You know they see him? Upon things are going high in Nigeria, still Yoruba people are supporting Tinubu because it is their own. They will like it like that. Even if Tinubu is not doing well, they will still take it like that because it is their own. You know they see him. You have really deceived our boys. Okay, God bless you. Well, get up on my page immediately. Thank God you show yourself. I don't want to be seeing an idiot like you. You are the one talking about politics. You are the one saying that Igbo can't rule Nigeria. We don't even need the rule Nigeria. What we need is working system. Both you and that working system, it will not come. The only thing in the Igbo need today, beginning, I need the unity. We are not united. Ihe ekworo na anyukwu, ekworo na anyukwu, dekwa na ani Igbo bai. Ọ dịkwa na obodo ndị ọzọ. That is the reason why I have epụta na London. Mmadụ echie eze ndị Igbo na London. Ọgwa na the same Europe, the same England, the same England. Mmadụ echie eze ndị Igbo na London. Onye kọrọ echie eze ndị Igbo na Manchester. Onye kọrọ echie eze ndị Igbo na Birmingham. Onye kọrọ echie eze ndị Igbo eju enu na ada. Because gịnị onwere chọrọ ka achie. Onwere chọrọ ka achie. Ọ bụla the whole of Britain niile, England niile na-enwere Central Igbo Union. Ofu onye abụrụ eze. Mana onwe ekwere ka achie. Ebe na India enwe eze ndị Igbo na New Delhi. Enwe eze ndị Igbo na Mumbai. Enwe eze ndị Igbo. The whole state niile bụcha eze ndị Igbo. Onye nke na-agba ọfara eze ndị Igbo na-abụ Mumbai na-agba ọfara. Eze ndị Igbo na New Delhi na-agba ọfara. Eze ndị Igbo ebe nke na-agba everywhere eze ndị Igbo. Oh, they cannot come together wepụta ofu onye si ya nna chia anyị nwee problem ka ị gara anyị na consulate ka iwee solve anyị our problem. Ese nna ndị Igbo ya bụ president. Ebe ya baba na India like this enwe 15 eze ndị Igbo na India. England enwe 10 eze ndị Igbo na England. Aba na China enwe 22 eze ndị Igbo. Aba na Japan enwe 300 eze ndị Igbo. Every countries of the world eze ndị Igbo. Aba na Holland eze ndị Igbo ebe eze ndị Igbo ebe eze nekwa Ethiopia. Nekwa obere Ethiopia here. Enwere eze ndị Igbo ebe enwe ba 14 club. Onye nke bụ eze ndị Igbo ebe eze ndị Igbo ebe eze ndị Igbo ebe. Oh, they can never come together wepụta ofu onye si ya chia anyị n'ụwa nke a. Kama onye Enugu asị okay onye Anambra chi last year ọkịchịkwa ọzọ mba ha achọghị ịma criteria, achọghị ịma ụbụrụ isi gị, achọghị ịma your quality as a leader, whether you have the quality as a leader. Achọghị ịma na ihe eme ọfụma ka ọ ihe eme ọfụma. Onye Enugu ya sị na onye Imo amachi anyị na onye Imo achịbugo machi anyị again. Na ọmụnwa bụzi eze ndị Igbo na Enugu, mụnwa bụzi eze ndị Igbo na Birmingham. Ọ ga-eme unu n'aka 2027 mfu ana post onye Igbo nkịta ahụ gbaa mfu na win the primary mgbe ho ha ọga you no go win. Ndị Igbo gara eme celebration. Nnamdi Kanu na-ejekwa court ojekwa. Have you seen any governor there to go there and see fight for his release? The answer is no. You no go see any governor there. For good 3 years, that's on a country for good 3 years. Onwebeghị any tangible thing as na Nnamdi Kanu mere.
for good 3 good years to 4 years, no fair hearing. No fair hearing. Woman here said, no here. Can none can join we could know here come guilty or not guilty. I can appoint at the court. Now spend Diego. Now money Diego. Billions an apple. Now spend Diego. Now spend Diego. When you will know that my opinion will hold water is 2027. All of them are just gather like this. The only Messiah and the Igbo today but Mazan Nande Kano. Until they open all the guilty, I'm one all the guilty. Open other guilty, I'm one other guilty. Sunday Igbo Dorogo, door in order, door everywhere in order on Larie. E wude Sunday Igbo ndị niile bụ ndị ọba elite niile si n'azụ gbagide mgba eje release Sunday Igbo release ọkpọrọ nwunye na ọrụ nwe Germany mana ndị Igbo onye nke esi Enugu si ya gbue Nnamdi Kanu bụ ekwensu gbue onye nke esi ebe nke sebe oge eme unu n'anya na unu na-achị ọchịchị onye na support ọchịchị unu ọrụ ara oge election say baba you have completed your 4 years. Go and complete your next 4 years, making it 8 years. Go and complete your next 4 years. 8 years. Or whether I call some only boy I call for politics again, federal politics or anything presidency, against Nabrona, no general courts, no leave, Jpac stand there and now the car for shorty. Obunamu abo senator, na my shorty. We matter in Nigeria. I forgo shorty as and Nnamdi Kanu. Or if government can take my shorty, na any the shorty on your obuna. No obuna Nnamdi Kanu boss about I will go and shorty Nnamdi Kanu. I will go and shorty him. The little knowledge in way today, word of God Nnamdi Kanu they preach. Message of God Nnamdi Kanu they preach. All the home sweet message. Now we knowledge and today about religion, everything, my development, my civilization, message of Nnamdi Kanu. And we want a little knowledge. Since you open Nnamdi Kanu cannot, Kita, open Okano, yes, Okano Nife now. With the knowledge in my gather, by now would have go far in knowledge. For my knowledge for don't go far because every Monday broadcast is like a lecture. It's like 7 o'clock Monday broadcast is like lecture. I didn't chebri. All since Nnamdi Kanu juwe me charest, juwe fake prophet, fake man of God everywhere. Adoration center everywhere. People, but that's Facebook. Who's here? Bahama haya abata. Heje ba adoration. Jegebe oku. Jegebe. John 3:16, for God so loved the world, he gave to the only begotten Son, that whosoever believeth in him should not perish but have everlasting life. Jegeboku Nicodemus na Peter na Paul. Jegeboku nde mgbochie ndị nwụrụ anwụ anyị na-amaha mgbe ha mere exist. Jegebe na John juwe nke a onye a juwe pịa mkpara na mmiri o wee mebie ụwa wee mebie. Gebe okwu niile dị na every blessed day ewere Genesis atọ ọnụ agụgide atọ ọnụ to Revelation. Next Sunday, from the day I was born till now, I can go Genesis to Revelation. And I call history. I go to Genesis, go to Revelation. If you want to see, we be against we be scientific book. Say na ihe abu akwụkwọ eji arụ aeroplane. Ka anyị bịa mụọ n'ụlọ ụka. Ọ ka ja mụọ n'ọdịnala ha na-eje. It is written. Yes, I did not. I'm against the word of God. No, so that you not quote me wrong. I'm not against the word of God, and I can never against the word of God. Come on, here Genesis from January to December. I go the Revelation turn again, and on also. Apart from that book of Revelation and the Genesis, Exodus, Leviticus, Number, Deuteronomy, Job, Joshua, Ruth, Samuel, First King, Second King, Chronicle. Is now here in Akata, Nanka, Paul, Jerusalem, and Philadelphia. We see Philadelphia, where by 1 million wages and Antioch,
wee si na Antioch wee jee wee gbaa ụgbọ mmiri wee jee na Damascus wee bịa rie wee were ndụ onye Kraịst ihe niile agụchakwa ya Sunday school kwa na Sunday school kwa agụkwa ya ihe ọgụ nke mbụ si na akwụkwọ Pita nke abụọ na nke atọ wee pụta Pita wee bịa wee machapụ Makọs ntị kpam wee werekwa ntị ewe tikwa ebe a ihe na-aka na-akọrọ anyị kai ikwu ghara ozugbo ndị bụ dikin n'ụlọ ụka na ndị chiri Night of St. Timothy na ndị chiri Night of St. John na ndị chiri Night of ị na-eji night ndị nwụrụ anwụ ihe na-anaghị eme gị night ndị nwụrụ anwụ pụtara isi na ichiri Night of St. John na afa gị bụkwa Emeka ijechie night of onye Rome night of afọ onye Rome ikwu ya sị gị ji aga mechie anụ Jpac don't fight God. Can I talk about religion again? I don't talk about church. I don't talk about religion again. I just decided to just keep quiet. I'm tired of giving people advice and I can never do that again. Here on social media, I advertise people's business and collect my money and go. He can't advise I the same again because when he today, more 500 are already against you. As long as you could have no but or got a headache or menana or got a headache church. These two religions, the total guy, buai, so kuai, I sank here. And I but I forget America. He just cheers night of St. John. Man, one day workable, one day Bonya Gulere for the dance. Maybe here sent for years. For the dance well, he may sent. But a black man. Man, you could do to a Taragon Tapia. He just here sent Night of St. Mulumba. Mulumbe, Mahonyob, Onyocha, white. It's an open Jesus Christ. It's an open Jesus Christ. Jesus Christ is a black. Do you think that white people will worship a black man? Do you think that a white people will worship black man if Jesus Christ truly is a black? Jesus Christ is a Jew. Do you think that they will introduce it to you? They will reject it. They won't worship black. When I say Jesus Christ on our church, but I forget America. It gets here Night of St. John. Night of St. John. Father John Abuka, Father Pope Unau. That John Abuka Pope, old ancient Pope Unau, Emerescent. That Pope Buka ancient that's John Buka ancient Pope Unau thousands years ago. Night of St. John, Night of St. Peter, Night of St. Mulumba. Man, I forget Emeka, I forget Chinedu, I forget only Igbo Genazao. Man, you have never asked that Pope before. See, why not actually him for the dance sent? So blessed game. Let us make blessed. Let me blessed you one day. Or no can the father will not even introduce Akwa for the dance. I may Akwa for the dance. Oh, bullshit, Bumpe, Father Yanana, Father Ede, Nelele, came and introduced a Akwa for the dance. Each other and other from room. I could see ye again. You guys are very stupid in thinking. My name is Chinedu, man. I'm not going to say, Chinedu sent in that Night of St. Inca. All for the be here. Or to come back during the time of the Eden Bonewu. Yiri Akwa for the dance. Remember blessed a year when Bundene. Or the Kenya, the order from Rome. I was a year. No can now hear Akwa for the dance today. I think he's Akwa for the dance. Yani, every day is Akwa Pope John Paul. It is Akwa Pope John Paul. Akwa, I don't know Igbo. But I just meet you on a religion. Because now, in the Bible, they rooted. How they rooted the religion. So,
had brain ha kpọchigo brain ha dị ka ebe a wụrụ condemn oil. O nwere ihe ekwu here. O nwere ihe ekwu n'ụwa ka onye be anyị ghọta ihe a na-ekwu. A sị gị Jpac, leave it for us. Don't fight God. Leave it for God. This is things of the spirit. Leave it for God. Since I was born, now I am getting old. And we will no country. Bupute akwụkwọ eji arụ aeroplane. Akwụkwọ eji move aeroplane. Na akuzie na church. Ka ụmụ ya mara ka esi arụ. Ka esi were move plane. Aviation. Aviation. Go to Pakistan. Na every village from street to street here ebe na arụ egbe. Every house bụ factory ebe na arụ egbe. Every factory nwere house ebe na arụ egbe. Ime aka ntu akpa m ozugbo na Pakistan enye gị egbe. But the problem is ya agba ya agba because the law forbid it. Na ma agba dị egbe. Ewute gị ebe gbara egbe ije nga. Ha dị good na ịrụ ammunition. Ọ bụrụ ha maka a na-amara ọkpa na ana. Ha every family na-arụ egbe. Ene kpa m ozugbo kpa m onye bụ na-ebunye egbe elu. Ọ na-ekwu okwu. That is Pakistan for you. Ịbata obodo na China. Ihe eji mara family na-ebu technology. Even ebe a nakọta abụọ enwere 3-story building down na underground. Somebody say bring me in. Enwere 3-story down na underground here. A na-arụ ọrụ na ana factories. Onye gbasara ha kita today Friday abago Saturday right? They begin to go holidays. Just week Monday bidokwa. But I have from Monday to Monday. Go to Genesis. I go to Genesis Monday. Go Tuesday, Wednesday, Thursday, Friday. The beginning was the word, and the word was the God, and the word was God. Yes, yes. One day, my youth fellowship. I go to youth fellowship. I go lecturer, more professor in mathematics. So look at the youth fellowship. Kuzera yung my mass, more kuzera yung my social study. Now youth fellowship, you can see it. Let me block this idiots. Block and reports. Nah, my brother, Titus Emeka Kanju. I want to ask question. How can a big man kidnap poor man? Nah, mamo. God, you can say Jpac. And my Akwa. Yeah, away the work you put your eyes, you put some good at them God, not more better one book out more, not borrow more. Oh, can they na-agwa okwu onye kpọrọ gị asa ka ị na-agwa okwu onye na-afụbeghị immigration onye ka ị na-agwa okwu onye na-agwa okwu ikwucha na ejezuru onwe gị ike ndị eriri eri bụ ndị eriri eri mụ na ha na-akọtụ I have made up my mind never to advise any idiot again. Mpụta kata ihe eji na-eti ọnụ na most of the most eji eti ọnụ most of the thing na-emegasị na social media bụ na-agatakwa ịgbanyekwa ọnụ ewepụkwa ọnụ ga-agbara onwe gị ihe nọ na-agata 3 of my page ya mbiji emezi ebe advert ndị na-eme blogging mere onwe ha blogging ndị na-eme content creating mere onwe ha content creating ebe anọkọta I'm not ready to make anybody to laugh again because if after laughing now that's 1 minute in the next 5 minutes you realize that you won't be any nobody. So after making you laugh now log or out on Facebook, you go and face your warrants. That I make you laugh will not put food on your table. Because I am not going to be able to update. I'm a man no name you go update for China. And by this week now, next week now, they are coming to China. Mother talk. I'm already a coach for Siako. If you were there, you make money. Over there, boss room, unless you do he the money. If here.
Iri ya ego ndị mmadụ akụchie ego ozugbo. Obodo a this country one guy kpọrọ na phone sị m jebe ọchọ ibechara say no problem. Mgbacha everything na sị m na mana ọ chọkwara ịzụ afịa. Si aga ụdị afịa ọsị na ọ na-azụ gwongwo na India. Nsị aga obodo a eti gị na engine were mma kwọbie gị ntotu. Anaghị akọdị ha anaghị akụkọ akụkọ. Ebukwarị na abịa ibu ngwongwo obodo a. I advise you to remain where you are. Ibi obodo a sị na-ebu ngwongwo enwude gị ọ bụrụ na enwude gị a ga-enwude gị a ga-eti gị na njin kwọrie gị mana ndị banya ha anụ ihe mana ị nwere ike nyecha onye ahụ advaịsị ya kịta ofili ọ na-eche ka ọ nwee ego ọ pụọ oje mee visa o mechazie visa ọzụzụ pụọ ka kwuru ka ozu bịaba China ejide tinye aka na drọg enwude gị anaghị atụrụ gị nga lọya ga-ekpe gị ikpe dị wiked a jọji agha ozugbo tii na njin kwọrie gị ozugbo ma ọ tie onye ahụ n'ovun mee onye ahụ ka ọghọrọ dọst ha na ha tọrọreti nọnsens ma ndị be ha even ha na ha akọdịa nọnsens na ebe ndị be ha nọ onye ọbụla onye sokwa ya bụrụ iti ha n'aka na drọg anyị egbu gị. I told him truth si ya ị na-abịakwa obodo abịakwa na ịbịakara ịgba mbọ ọkwa legit ha na-arụ ihe onye ọbụla ịfụrụ hite na China ya bụkwa legit. They don't have time to search you. Camera dị everywhere. Camera is everywhere. Nobody is ready to search you. They cannot search you. In the HANA committee, they will leave you. That might be a because obodo line. Back here one line. You can't enter China without having line. That is highest security ever any country can get. So you can't run away from them. And that line I had your passport, scan where. So where you won't go, they scan your passport. The land you will buy here, you must use it with your this thing. Your land they registered, your passport they registered, your fingerprint they registered, your face is captured. I won't take pass. Issue I know that camera everywhere. A picture who goes but scan where system passport. So created that is the civilized. These people are living in 2030. Why I can 1984. We are still in 1984. They go to 2030. All their vehicles electric, BRT electric, Los bus electric, trailer is CNG. Since my eyes have never seen filling station. I am after a filling station. We had fuel, but in Nigeria, and our boss a pipeline. I will fuel. Nepa they were alcohol. Filling station everywhere. When you goes, borrow filling station. One day I got two Bunigwe. I two Bunigwe nowhere. Piam will need now because from here, filling station, hotel, first station, hotel, first station, hotel, first station. Onye ru hana first station no Igbo is on a highest investment. You were not plan to open the way one day. Hana fuel station, a man no how we are going to bring technology. Fuel station, you can build power plant, private power plant, where your private shuttle bus register your own app, all your motor in electric. In the morning, how about the or number the park here, charge your motor. And knowledge and foresight. You guys still believe in fuel. Why every country of the whole world have migrated from fuel to electric to solar? Go to Dubai. But that Dubai, Qatar, careful. Now when you pass on a fuel again, go to Qatar. Over the heat season, man, how much I want technology, they will coolant, they so that Anya will not subsidize the Anya. All our governors will come here, they will not learn any single thing. And give up what we didn't make him be I say, because Obodo Bank was my person never hear word. Come on, China, ever. Come on, China, man. A man had a flight and about 2.4 million. Only tickets. You buy 19 hours. Can about come on, China. Far Asia. On yes, I say, come on, China, ever. Dubai. I said, come on, Dubai. Man, Dubai, I have never show me country that is more developed than Dubai. When you
the whole world. Now, I will take you to factory. If we in the Ghana, na-ebu electric machine na-ebu na Ghana because ha nwere ọkụ. It's only a stupid country can they believe in a fuel, or because of fuel kg anọkọta bus or pipeline. Ihe eji fuel emezigbo or like this big industry. All this big plant industry, how we can use diesel, big plant n'ime ọhịa, for truck and tractors and trailer. What's it? Ụwa na-apụzi apụ. Onye na-agba eziokwu ọsịa na ntị nke aba ọsị na nke abụọ degode Hong Kong ka efu ka obodo dị efu na ndị ọcha na-arụ heaven on earth. Don't worry, next week onwere city mmeje anọgo too much na this Guangzhou. Maybe afugo Guangzhou, maybe see I'm saying maybe all the other countries. Next week onwere city mmega next week mma aga city na-akpọ Shenzhen city na-akpọ Shenzhen ebe a na-arụ highest technology in the whole world. Ebe a ka na-arụ iPhone, ebe a ka na-arụ all the whole electric cars na-arụ today, ebe a ka na-arụ truck, ebe a anything called technology, sophisticated technology na Shenzhen. Mma aga there next week. Nga ị na-abata Shenzhen anya mmiri na-agba gị n'anya ihe na-asị na ị nọ n'eluigwe nke atọ, ị nọ na heaven. Don't worry, I will go to Shenzhen. I don't post video for this side. Maybe when I see everybody in a village, everybody marketplace. Yeah, marketplace. Everybody draw develop. Yeah, marketplace. Everybody na forget marketplace. Nga Shenzhen or Shanghai. Iba Shanghai. You cry. Who you want Shanghai? They kwa nana because everybody third heaven. Third heaven. What you want Japan? They kwa nana. That they live 2030. I can on 1984. I can on 1979. Because Nigeria make it, I just hurry, I want also I just went independent. On the go to boy today, bag the boy, or for a headache, more 5 years, I get set to learn, or what to do, no manager. So you know here Nigeria na boy, kama ha ga-ekulu down ka mgbe Nigeria kwesịrị inwere onwe ha bara 1990 mgbe South Africa nwere independent. Nigeria ekwesịghị inwere onwe ha na 1960 ha nwere independent. Mgbe ha kwesịrị inwere onwe ha because anyị dị anya ukwu, ọ na-adị anyị họrị na ndị ọcha ga-amịkpọrọ anyị fuel, na ndị ọcha debe ha ga-amịkpọ fuel. Ọ bụ na anyị kulu down by now ha ga na-amịda fuel na-etozire because na the development nke dịkwa adị today na Nigeria kịta abụ nke ndị Europe rụrụ arụ, nke ndị Britain rụrụ arụ, nke ndị Portugal rụrụ arụ. Ọ bụ na hapụrụ ndị ọcha ka ha colonize Nigeria from that time till 1990. By now anyị enwego knowledge because technology ya batago, phone ya batago, internet ya batago. Anyị enwego knowledge na onwere governor or president ya bata ozugbo na-akọ akọ power failure. No governor that will talk about power failure because now I colonize go till 1990. Enwebe development, nwe cell phone, nwe phone, nwe everything. By now, monitor ya both Onitsha for monitor ya railway. But can maybe railway ga na Igbo. O webe railway to the southeast na bro na Enugu. Nke a dị na Enugu si Port Harcourt kebe Enugu is not working. And nke arụ bụ ndị Britain rụrụ that railway si Port Harcourt wee kebe Enugu. Ọ ndị Britain rụrụ kemgbe ji wee rụchee ọkara arụ ọrụ kịta. Answer is no. Mana ọ bụla ndị ọcha colonize Nigeria from that time till 1990, a ga-enwe multiples of train station ma Enugu ma Owerri ma Anambra everywhere. Anyị gbara ọsọ ka a na-eje ka anyị jee nwee independent. Mgbe unu enwegoro independent na 60-something years of failure, ọ ihe anyị nwere nwecha independent still ihe na-eme ka na-eme today. Anyị afụrụ ụzọ because anyị nọ n'isi nna ndị azụka iwe wetara independent. They don't even see road, no technology then. Ọ bụ na anyị ka gbara abụọ irugide ruo 1990. By now a ga-enwere ebe a na-eme assembly plane aircraft na Nigeria, mana enweghị even common moto a na-eme assembly. Gọọmenti eje tax gbuo go to innocent factory ọ na-abụ ọnụ diesel ka o wee nwee ike produce, ka o wee nwee ike assemble wuo moto. Mana jee na this small boy nwere
nwere factory solar irusi ebe ahụ phone ọkụ dị 24 hours ọkụ dị 24 hours everywhere ọkụ I never see him everywhere light because these people with a sense they notice that na fuel more in army fuel na one day about earthquake ya ebe ahụ because fuel bụ nutrients fuel ha na-eme reserve fuel bụ nutrients one day ya megide fuel look at Qatar nwere reservoir oil reservoir ha nwere now I don't know any part of the world nwere reservoir Qatar nwere no oil and gas but they are not using fuel ha na-use electric they are using electric mana ha nwere fuel they reserve their own fuel nke anyị ba na amị nke anyị na-ebuje satome ana-amị nke anyị a na-ebu na-eje obodo oyibo ana-amị a na-ebupụsị nepa mụrụ ma na-ewere ọkụ ka ha wee na-ere fuel ka o were na-ere fuel selfish interest everywhere ya na-amịrị fuel one day anyị amịrịde fuel in less than 30 years ebido nwebe earthquake na Nigeria ya na ụtụtụ one day fuel by yọbụrụ boom because a na-adịgo weak ala niile adịgo weak kere bi ga-azụrụ ọba na-amị fuel a bụ nutrients emikpọcha in less than 30 years fuel na-agwụ unu eri anya unu eri anya unu ebe kwa unu ebe kwa jere ọ na-agwụ na ndị ọgwụ anụ na-adị dry ọkwa ọgwụ achọba steeti anyị amị oil achọba steeti ndị nwere ndị NDDC a gara akwụsị ha ụgwọ 3.5 billion a month a gara nyize ha allocation a na-aṅụrị a na-azọkasị gịnị ka a na-azọ ndị ọgwụ unu eri anya unu ebe o si ewute m na ụmụ anyị ka a na-achọ idewe na sofa ka ụmụ anyị tawazie afọ ma ọ bụ na ya nọcha n'ụwa ala na fuel ebe ndị ọcha achọpụtago na but come to think of it na Chineke kechara ụwa niile kee anyanwụ enwere sun and the energy dị na sun can generate the energy the whole world. Elon Musk discover nke everybody na-eme discovery ka anọ anyị nwa bụ isi atịkpa na-ekwo ekpere na-akụ mgbịrịmgba Holy Ghost fire Holy Ghost fire akpọrọ ma ndị ejere mmiri a na-akụ pidgin n'isi na-akụ mgbịrịmgba na-akụfụsị fanta ọhịa abata ọhịa apasara nwere onye isi na-agbakọ ọnụ ịbata airport anyị bụ the worst airport in the whole world ịbata na airport ndị ọzọ esi ntị ịgba aka ịbatago na airport Dubai ọ na-asọjestịrị gị use wifi free wifi ikili even ma China ihe batara ozugbo free wifi ịnegide airport ntu anya mmiri agba o nwere the world class station ndị arụrụ ọfụ kịta ihe eji ọrụ the station ahụ kịta bụ 8 months world class station train station see from Guangdong this Guangdong Guangzhou here wee gaa wee ruo Shenzhen 8 hours speed train ihe eji wee ruo 8 months and over 16 bridges ebe train na-aga ebe anọkọta train na-aga n'elu ebe a iyi bata na Shanghai ka ihe afụ etu nọ n'ime na kịta paseji ntu kịta train esi ntu agbafete na paseji ntu a gbaa breeki mmadụ esi na palọ bee ihe a bụrụ fintrik ọ dị here na China mmadụ esi na palọ bee rituo ope door mepee kpọchie baa tren n'ihu bee like this train eburu ejebe ọrụ. These people does not believe na mmadụ na-anwụ anwụ n'ụwa ije Shanghai efu ihe nna agbaghị efe a na tren na-esi na be mmadụ gbafete gbaa breeki n'ime ụlọ mmadụ esi na apartment rituo baa tren gaba ọrụ na 20 something story building n'elu ọ bụrụkwa na 20 something story building up ị ga na-ajụ how this thing was formed in this China ihe ya bata na China here tren ya eburu ọdụga na tren ka ị bara ị na-afụ high sea tren eburu baa n'ime ana mmiri gbaa na ana mmiri gbaa pụtakwa the other side kwa pụtakwa na outside ọ bụrụ fintrik ọ dị na China here that is
why America cannot challenge China at development. It's not possible. America, they don't born them way to challenge China na technology. If you're in China, comment here. Whether I'm not say now this is here can you have a train or blue ba a full milli ni have see or bad even million train or blue bad even million batani the train or blue one man and milli or gonna have was milli and I can name or gonna have one million one name you put a put the other side of the technology. I can praise the Lord. Holy Ghost, fire. Holy Ghost, fire, fire to fire, fire, fire. I can ebu mmadụ na mmiri na-apịa mmadụ pidgin n'isi. I can ebu Fanta na-akpa mmadụ n'imi. I can ebu aja na-eje na mmiri na-achụ. I can eje na fọ ụzọ gbara ịnọ na na-achụ aja. I can host prayer and fasting. Chere ebe a ka awa wahala dị. Ụwa na-ekacha agaje. Ụwa na-apụ apụ. Every countries of the world will leave us behind because now our leaders are not doing well. The youth who our leaders are very stupid. The leaders those are our leaders who will consume bread. They are mad. They are stupid. A blind man can only be a blind man. So everybody knows now. Don't worry, I'm gonna do video. Come back Shanghai this week. Cause Beijing. Call Beijing. But 8 hours, the longest road in the world. 8 hours road. 8 hours. I didn't say 8 minutes. 8 hours straight road, straight road to Beijing. There in China. Yes, express road, 6 lane, 12 lane, all the straight to Beijing. He got 8 hours. They were 8 hours before your junction. With his speed, with your Ferrari, with your Lamborghini, with your car. Hebrew luxurious. He got 12 hours. Hebrew luxurious. Iro ga-abịa ịdọrọ ntu a inset your steering inset the steering ịhapụ steering gị aka ntu a na-arahụ ụra. Ihe ga-agba ebu 8 hours speed go straight from Guangzhou here to Beijing. Maybe you feel right in the world. I didn't say 12. I didn't say 8 minutes. 8 hours. No bending into a go straight. You can have a Facebook, now for a TikTok, now for a YouTube channel. And now with the street lights decorated with the flowers, with your unana guy. Let me block this Chibo Emmanuel. Oh yeah, get out of my life. You're not here to learn. You are here to distract. So talking church is always your hobby. Want to insist like, but I'm getting I call content creating ever. If you don't like get out. Mommy Joy, I come on because come on and then do bangata. I won't ndano na ndagwurugwu rili ọnwụ ka mana ha na-abụ na-akọ akụkọ. Hello. Mommy Joy, Jpac nwanne m. Kekwan. Ndị be anyị Ịma na Nigeria nọ n'ọkụ mmụọ before. Ịma na Nigeria nọ n'ọkụ mmụọ. Awa na-afụta gị asịrị na-eme nkwugheri na ya ataka nche. Ọzi anyị na-ekwu ka ama na enwe impact n'ime ha. Agba nọ na youth ka na-arịa. Youth bụ problem of Nigeria. Youth. Nigeria nọ na big problem. Na Belgium am nọ here my dear. Akwa China ka ị na-ekwu okwu ya. Eshokwu gị kazie na Europe my brother. Gịnị ka ị ga-abịalazi ị ga na-ajụ. So ọkụ mmụọ Nigeria nọ n'ọkụ mmụọ. Nigeria nọ n'ọkụ mmụọ my people. Ọ wụrụ na
ọkụ mmụọ a na-ekwupụta n'ụwa ka ọ dị ọ na Nigeria bụ ọkụ mmụọ anyị Friday ekwu mana ndị mmadụ aghọta ha Yeah, Nigeria ọkụ mmụọ a na-ekwupụta Nigeria ka ọ dị. If you travel out of Nigeria, my dear, it's when you will realize what this our brother is saying. It's just China. It's when you people will realize. I am telling you people that Nigeria also have offended us. Someone one Europe here. Nigeria has made so many children. So many Nigerian children are not gonna come back to Nigeria. The way things are going now, we cancel our traveling, our holiday for this year. Look at what is happening this year. So if you are telling these children you want to, we are traveling to Nigeria, saying, "Mommy, we are not going. If you want to go, you go alone." So you people, Nigeria people has wicked everybody that is in Nigeria. We are in a big trouble because we cannot come back now with our children. After suffering in this country, after building a home, trying one day that we are gonna take our children to come and know where they are coming from. Like this now, this Nigeria is. Tell me, how are you gonna take your children to a place that they have 24 hours light, to a place that everything they need on this earth, they will have it? You will tell these children that you are taking them back to Nigeria. It's not possible. Our going back to Nigeria this year again is cancelled because I don't have little children that you will just go and buy tickets and pack them to go to Nigeria. No, I have grown-up children that have a right to decide what they want and what they don't want. And you cannot force them to carry them to go to Nigeria because even in airport, before you know it, Yes, they will land there. So we are in trouble. We are in trouble. This thing our brother is saying now is affecting both anybody in any part of the country where you are. It's affecting all of us. It's affecting all of us. And the more the more every day is getting worse. The children will open internet, they will see. More especially is the ones that they don't make an internet. Carry chandoma. Ebutara otu ebe a ka emepe news mara onwe ga-afụ nọkọta efu na esuru mmadụ ọkụ na Benin suo n'Enugu suo ebe a onweta ezigbo ihe ya anọkọta nọkọta eso na-ewepụrụ gọvanọ nke a wetara nke a suspended ya anọkọta ntụ afụ congratulation ma ọ bụ na enwere factory emepere a na lọnchị na o nwere ọkụ ibere eme ka iweta teknọlọji asị ya na janara anyị one shot that say you get money. Ndị nke nwere enwe na-eme ka a produce ya ha nwa ndị banya hapụ ya lee Jpac nke onye ọcha. I will beg us, go to church to pray for Nigeria. You people should stop praying for Nigeria. You people should stop praying for Nigeria. Pastor Suleiman je were aka debe na wall ndị Croatia Europe debe aka ebe a na-ekpe ekpere maka this continent mana begging na anwụ please, I think the youth also we have the youth, you people have a role to play. I'm telling us, you people have a role to see how to make Nigeria a better place. The first day in China, somebody book Uber. It is when Uber and Nigeria, and here they use about Didi can they use just Uber. And whenever a Didi get a year book will make you able in the airport book may bash would you kill the video. Now, bash at the video guru. Isina za onye ọbụla na-ekwo mee bash ka eji agba ọba ịchọ ịpụta different of class efu price ya afụ normal taxi bụ electric mana ọrịa taxi bụ electric normal taxi ya bụ electric ị ga-efu 100 kwai na 100 kwai fụ nke 50 fụ mee bash 200 nke ọwa the same location ahụ efu Rolls Royce efu Sprinter ịmarazi nke ego ọ bụ na ebe eji 100 agba normal taxi ibu Rolls Royce we ka na 300 mana ọ bụ maka eji agba ụba
Mana motor had a use. Look at this this guy I got a agreement for solar energy in a factory. That guy billionaire na RMB naira billionaire. Mana this guy only made batch, let us make batch 2024. But that guy motor Tesla he opened 1 million RMB which is 212 million naira. No escort, no police, no safety, no whatever. If all back about Jpac, come, let's go. Hey, buy motor, the free with them on my Yafun Garani email. Mande by any butter governor, the buy but governor na House of Rep na Abioboda. Ha hapo escorts na Nigeria, hapo Egbe, na Nigeria, happy here Nigeria. Ha bato boda he wala ka buraba. They humble koboda. Ha say an airport na the also. Open land na airport was one dami. It's a good airport ya be. Then I asked this guy, I was Bruce. I said, Jpac, why? I said, why? Last time I called my Abuja, they call police for me. They call army, security everywhere. But in that court now, they call security everywhere to come and carry me. So no. I said, Jpac, why? Because so that they will not kidnap you. I said, it's true that the people told me for in Nigeria that some place you go, they will carry you. So no, this place in China, everywhere, security camera everywhere. Don't do rubbish here. Anything you do, camera capture you. Within 1 minute, the Brugos goes. Each 1 million RMB. Police over time. As long as I know go to the computer, they will have trace of crime. They will have trace of criminality. They will have help. You bring I'm going to money when you keep a tire, make business. They go when you pass around until they would a crime. Yeah. Obodo ndị niile nwere akpọkọchiela sekuriti niile onye mama nwere sekuriti papa nwere sekuriti ụmụ ha nwere sekuriti polisi ole ka Nigeria nwere a na-akụ ya ọgbara akụkọ obodo aghasara beyond repair. This place enweghị onye gị na burger master wu gọvanọ ga-abaga na the same shop ị na-ekwe n'aka sef ichi ise foto ọ balance gị na-ese foto ka obodo bai wele obodo Nigeria aghasa beyond repair. Kpọọ na ekpere emetụkwa ndị Chineke ụtụkwa abụrakata abụra Chineke ụtụ abụrakata abụra Nigeria ga-adị mma gwụ n'aka niile ka ọ nọ n'obi abụrakata abụra. Prayer for Nigeria ntụgwọ since mpụta n'ụwa how many years ka m nọ na with isha every day. Chineke nna ga-anapụta ya anyị ga-eji aka anyị wee mee onwe anyị kwụsị ụfọdụ afọ kwụsị anya ukwu kwụsị iso mmadụ ibu n'imi so many things. Oh, yeah, what about Incuba? They will pick you up. I'm not going to youth, but they will pick you up because now on they really now. Most I just pray it's like one book that around secondary school, say by university, one for country with the technology, Korea, or Japan, bro, country with the technology. Oh, yeah, Jimmy advanced technology, or back country, Japan University, may advanced technology. Because here they made a Madia got medical doctor in Nigeria. Madia got a whole engineer. Madia got engineer. Or Mark is a blog. Or I don't know, Jaga Moya grew engineer. I'm a head blog. Or I'll be engineer. Moya grew medical doctor. I'm a harbor. Only go science in Nigeria, a way of money. You go to Nigeria, oh, go child. Na secondary school, I check on through a Jpac advanced technology. So go engineer, or go micro, or go petrochemical engineer, or mine or grow. No, you practical, or go civil engineer, or man, or practical, yeah, because more of a education in the Western world, but practical, not theory. Yeah, now I'm not practical immediately. I'm not gonna go come. Because if you cannot do secondary school, no photo self for grad university in Nigeria. Let me tell you, grad university by 100 times or university professor. Secondary
school n'obodo oyibo ka the professor by, because in Nigeria a professor in engineering mana ọma ha combine two wire ọma ha produce ọkụ mana ọ bụ prọfesọ. Mgbe ochie ndị nna nna ha nụrụ ọgụ o nwere onye kụziri ha ga-esi arụ ogbunigwe, mana ha ji sense ruo ogbunigwe rụọ ọrụ without being professor. Ọ dị egwu. Chineke nyere Naijiria aka, mana anyị ga-ebu ụzọ nyere n'onwe anyị aka. Chineke emechakwala Naijiria ihe ọ ga-emere. Obodo ihu anyị nọ n'ime ya na ụmụ anọ ka m ji. Ụmụ anọ ahụ ana m every month a na-akwụ m ụgwọ nwa. Yes, a na-akwụ m ụgwọ nwa. A na-akwụ ụgwọ nwa. That's why ụmụachi jiri wuru ụmụachi gọọmenti imeli ha abịa kpọkọchiri ụmụ gị. Ọ ya mere ụfọdụ ndị a na-anakọchiri ha ụmụ ha n'obodo oyibo maka ị ga-akpachiri anya iwuru na asị gị na iwute ezigbote mama na papa abịa kpọ aka kpọghara nwa gị because ha na-akwụ ụgwọ nwa every month. Na-akwụrụ ụgwọ na-etere ha na ha ji saa life suppose imere obodo anyị kịta ndị na-agba ọkada na ha anaghị tiketi ha mana ha nwere population and they nwere some poor people, mana ndị na-agba ọkada n'obodo ada anaghị tiketi, ndị na-agba taxi nwe dịka tiketi n'ụtụrụla nwe gbasara na tiketi ada anaghị tiketi ịnwa anwa ame ozugbo eme riot eme protest ozugbo ada na tiketi ihe ma bụ go adara iwu trafik light anụ n'ọgụ dobe iwu obodo nsọ ịmara nke ruru gọọmenti ebe ha si enweta ego ha ma gọọmenti ma ebe ha anaghị ego because every month ị ga-akwụ ụgwọ ọkụ. Gọọmenti iwu na ị ga-akwụ ụgwọ ọkụ every month, ị ga-akwụ ụgwọ mmiri every month. So nke a na-agara gọọmenti. Mmiri dị everywhere that eri every month you go pay for water, pay for light. So ha ma ama na-azị ticket na abanabaghị na maybe ebe na shop abịasị na nke a bụ shop nke a every month asị gị akwụkwọ ndị gọọmenti ga-echere clean everywhere. Ọ dị possible. Onye na-arụ from that place amaghị nọọsụ gwụlọ kem na-agụ everyday tax amaghị nọọsụ gwụle tax gị. Ịbọsef ịkwụ ọkwụkwọ ya ha na-enye gị tax refund. A na-enye gị tax refund ma ọ bụrụ na ịkwụọ tax kwụfee tax refund emere gị plus and minus esedara gị ego gị na akaụntụ. Ke Nigeria wee everyday yati tigbo zagbuo anwụrụ na hie mọmị ime nọ n'ụlọ ọgwụ nyere m aka anụ m agazi na import m ịba aga na my page na ele ahịa meseji juru dị adị chọrọ ka m nyere ha aka dị ka aja dị n'ala ebe ka m ga-esi enweta dị ego. Onye chụrụ ụmụ gịnị ka m na-ahụ nga m nọ na kichin ka m nọ ebukuole m ihe m na-aga isi tomorrow kemgbe ụtụtụ na kichin ka m na-eghechana m chikin eghe azụ na-eme stew m ji eme stew tomorrow rice tomorrow ụzụzụ ụtụtụ etetala m emele m gwakula kpọfụ echiele m jollof rice akwa ọkụ ihe eji akpata data ego emegeme na ọ na-atọ ụtọ ha na-aja ọkụ gas mmadụ pụta ọzọ na comment section sị gị na o ji mọkwa nwa ya wee pụọ eze na ntị eji mee sọjiri chi na Satọde pụtara 400,000 na o wetara 200 400 gị ọ na-agwara gị na ụdị na-enwe ha mkpa ọ na-agwa gị na ụdị na-ebu ewu na-enwe ha mkpa na-eji ndị ose dịara gị ego ya goche na reply ọ dịka ị na-afụta onwe gị asị na ebe ekwensu na ede efu ya na ede heartless onye na-ama ha ahụ a faceless idiot onye mgbe ihe emebe de efudubekwa ha congratulation na meseji gị sị gị na happy birthday ma ọ bụ nwe ihe ị na-emebe o metụrụ gị nọọ oru ha na mgbe agha bụ nke ozugbo otu nwa eji mpụgo eze ọnọdụ ose ndere gị ofu onye ọnya bụsi na ebe a ekegide bandeji ruo na mgbada ọ bụzi na imezi ihe owozi gị zuru eme ozugbo adị m atọ dị atọ n'ọfụ ozugbo adị m atọ dị atọ because m nwekwara mba nke m wee ka m ma akọsara onye nke ya bụ inye inwe giveaway inwe imere giveaway ọrọ n'ihu were giveaway a ga-eso seed n'ụlọ ụka ọkwụ o nwere nke kpọrọ m afụgo m ihe na social media
although I blocked the person, so I don't need to play his voice. Mom, oh why? Send the Arab God will bless you. Nwachukwu Chineke gozie agbagom na ọchọghị ịbịa na 18. Nwachukwu nwa Chineke gozie megidere mekpere kpechichacha after 10 minutes another message bi ezighi again menezi ọsị m Jpac nwanne m abụkwana m your top fan. Man, all this about you na my WhatsApp put my top fan. Ebe ka unu no my top fan, but you cannot share my video. You cannot share my video. Jpac, I've been following you for long now. Even my mother was answer. Oh, I'm gonna war. I am the follow you. Follow you by the kitchen, but follow the movie go now. Not an age adoration. Negative one to you. Not an age adoration. Not age adoration. More movie na anata 10,000 do ko we baboto ja adoration na was one no adoration has been blocked west straight because amagom nego am na enye gebe ego ihe eboji baboto we je ti hallelujah iticha babatakwa your problem will remain obo na ndị against ni na-eje ụka ma o je ti hallelujah no but I don't know against after I'm a Christian mana ihe ndị against bụ na onye ga-ego ahụ nne ego ahụ were jee ụka tie haleluya jee yọọ Chukwu mkpa gị ịbatakwa mkpa gị ahụ dịkwara gị nyekwa n'ime werekwa 2,000 nyekwa offering pastọ werekwa ego agwa na ọ n'ihu ugo tọki taa wutu nwunye wutu ụmụ ya enjoy ya gbara fuel gbara flight jee kọntrị ọ chọrọ ije iwere ego ha jee so seed ọ bụrụ na pastọs nọ na Naịjirịa na ndị bụ ndị si na-efe Chukwu bụ ndị isi nchụaja ọ bụ na ha nwere something doing amede enwe igwu ndị mmadụ wee n'ụlọ ụka ọ bụ na ndị dibịa nọ na Naịjirịa nwere something dị because na-ekwusọ pastọ ọ dị kọsọ pastọ ma pastọ ma dibịa ọ bụ na ọ nwere onye ihe mmadụ mụrụ nwee ihe ọ na-arụ mmadụ emenwe time ịkpọkọ mmadụ na-egwu ewayo all the name of religion. Jpac ị mana ndị pastọ nọ hia na-aga ọrụ ị mana ndị pastọ nọ hia na-aga ọrụ ma ị ga-aga ọrụ nwanne agụrụ ga-enye gị shegida mbanza andmada place ahụ ị nọ na-agba ụka ị ga na-akwụ ụgwọ ya mana enwere erejisa ya enwere compensation ndị obodo na-enye ndị chọọchị enwere compensation a na-enye mana ihe opuo na ọwụ ndị members gị ga na-enye gị ego agụrụ gụchakwa gị agụrụ gụchaa gị ọwụ mmadụ ga-asị gị gaa chọrọ ọrụ so ndị men of God ma ndị fada na-aga ọrụ ha na-aga ọrụ hie ha nọdụ nkịtị ọ na Nigeria ka somebody ga-ahụrụ man of God ọrụ ọchapụrụ all man of God because members na-eweta ego na-enye gị bịanụ na obodo oyibo bịa ka chọọchị ọ ya mere ha niile ha nwechaa members branch lọtakwa na Nigeria bịa egwu ige because ha ma na ọ na Nigeria ka ezigbote ego na-apụta because ebe enweta ego na-apụta ya iwuru man of God ị ga-aga ịchọ ihe ị ga-eme ị ga-eji akwụ ụgwọ ụlọ every month ka a na-akwụ ya ịntanetị ndị be anyị amachaghị ihe ndị pastọ anyị na-esi Nigeria pụọ jee obodo oyibo jee evangelism jee oziọma one single miracle amemere obodo oyibo mana email onye atọrọ gbara Lagos ọtọ gbara Abuja ọtọ gbara Anambra ozugbo ebugharịba clutches up and down clutches arịba ibe elu mana onye eje oziọma n'obodo oyibo onwe ofu mkpụrụ miracle recorded mana abataghara oziọma na Anambra maọbụ n'Ọka maọbụ n'Enugu clutches eruo 300 ha jabụ ndị gara ije ndị be anyị nọ ụmụnne m let it don't be na a na-akọcha Christian mụ nwawu eriri m eri before na Christian enwere mgbe moto fofin iko Owerri ihe bịara this place ọwụtụ na Belgium ọ bịara na Holland mshihia rent ya hotel kpọrọ ụmụ m 2 days ka m nọrọ di ya guys anyị tachara ahụ that day nwanne ofu mkpụrụ mmiri akụ na-emetụ di ya ha megidere megidesi ọ bụrụ na iwudu partner ị gaghị ahụ omotofofin 1 to 1 ị gaghị ahụ ya
emesi that place so people wepụtasha kaadị pati na ha ọ bụrụ na iji ụgwọ ewepụtara ihe eji akwụ ụgwọ ịkwụ ụgwọ etige gị na stage ndị ga-ahụ moto fofinye 1-to-1 anyị nwa na-awụdo pati na ahụda anyị because anyị awụdo pati na ị na-aghọta because that place ka anyị ga-eshi eme ka ego people eju everywhere ma ndị bụ na bụ ndị na-akwụ ụgwọ every month. Partner for 50,000, 100,000. Yeah. Partner for 50,000, 100,000. Don't worry. Chat ya na WhatsApp maka dịsị na nwere ebe talk. Ndị a na-ebe partners na-abịa na chọọchị ebe partner bụ ụgwọ a na-abịa eburu partner ndị 1 million. Afọ ndị 1 million partnership. Ndị 1 million ha na-abụ ndị aṅụ ka aṅụ mmanya. Ọ bịa sị ka afọ ya partner egosi ya partner gị. Before you ego ole ka m sendịrị Nigeria ejiri wee zọra m material prayer material nna ha sụrụ orimo these people riri m shegeta mbaza before anya m emeghe like this ha riri m what I hear everyone see all the way from Nigeria buy a flight buy a ticket buy a visa ruzie your promised land dey ebe ka chukwu nye gị ka ije ruzikwazie ebe ahụ tọrọ kwazie burukwazie ebere n'isi ifo na eriri ihe riri gị that time. Israel nwanne m some people a na-ekwu na ọ ga na-efe ha efe that but when you mgbe eme gị ka ị ga-amata for real na it's well ebe a ka m concentrate n'ihe m na-eche. 1:30 a.m. Whoa! Ime abalị. Next day, I'm going to Saturday. Wow! Nna Chukwueke gwele. It's well. China has to wait 7 hours now. I got Nigeria. China has to wait over 7,000 years. Now I got quite an development. Yeah, well now. Well now. My dear, come up and go to. And then I hold up major factor in the morning. Okay, my dear. God and my people. Okay.